osote aka na Anambra State Dr. Onyekachukwu Ibezim egorigoro senior onyeisi ụlọ ụka Our Lord is Good Ministry bụ Pastor Jeremiah Nwosu na mmemme ncheta ọgbafọ ya. Ya bụ mmemme bụ nke eji ụka ịtụ mmamma wee malite nke were ọnọdụ n'isi ụlọ ọrụ ya bụ ụlọ ekpere dị n'Eziweka Road Awada Obosi. Faith Onyemuche ga-akọlu ụka n'isi. Ya bụ emume bụ nke eji onyinye wee bido n'ụlọ ụka ha dị na okporo ụzọ Eziweka Awada Obosi. Mgbe ọ na-akọwapụta mmekọrịta dị n'etiti ha, Dọkịta Ibezim toro Pastọ Nwosu ka o si kwudosie ike n'okwukwe kemgbe ọ malitere ọrụ Chineke. O kpere ekpere na Chineke nke o nyefere ndụ ya ma na-efe ya n'eziokwu ga-agọzi ya n'ụzọ pụrụ iche. Akwụkwọ nsọ siri ike nụlịala onye na-anọghị ibe anụghị emegbu olu. Mgbe ọ na-akọwapụta ọrụ ọma Chineke n'afọ ndị gara aga, Pastọ Nwosu kwuru na ọ gabigara ọtụtụ ihe mkpọbi ụkwụ mana n'ime ọnwụnwa na ihe mkpọbi ụkwụ ndị a o jidesiri okwu Chineke ike nke bịagoro na mmezu na ndụ ya. O kenere Chineke n'obi ebere n'isi ezinụlọ ya na ya bụ n'ụka nke ọ na-achịkọta. Pastọ Nwosu gara n'iru wee gbaa ndị nke Kraịst ume ọkacha ndị na-agabiga nsogbu ụwa dị iche iche ka ha ewepụ na ntụkwasị obi ha na Chineke wee kenee Dọkịta Ibezim na ọtụtụ ndị ọ kpọrọ oku ka ha si zaa ya. Nke bụ eziokwu bụ na obi bụ m sọ aṅụle. Ana m ekene Chineke n'ụdị pụrụ iche. O nwere ihe m ga-eji kene Chineke lụlụ ihe o mee na ihe otu o si gosi onwe n'ụbọchị tata. Ihe mgbu niile anwa ngabiga kịta adị m ebezi akwa, kịta adị m eruzi uju. Ọṅụ ka nnọzi n'ime ya na testimony dị na-ekene Chineke because ọ zọpụtagwo m and omegwo ome na ezinụlọ m ebele. N'isi okwuchukwu ya nke onye ụkọchukwu Redeemed Christian Church of God Royal Model Parish nke dị na Kwara Steeti bụ Pastọ Samuel Tobechukwu kpọrọ ọ bụrụ na ọ bụghị Chineke. Pastọ Tobechukwu chetara ndị nke Kraịst na ọ bụrụ na ọ bụghị Chineke nke nọnyere ha, ọtụtụ n'ime ha akarịgo ịdaba na ihe nsogbu nke ụwa. Ọtụtụ ndị gwara ABS okwu gụnyere nwunye ya bụ Oriakụ Linda Nwosu, ndị ụkọchukwu na ụka ahụ bụ Divine Chukwudum, Kenneth Mba na ọtụtụ ndị bịara anya bụ emume bụ Engineer Edwin Uzoegbu na Oriakụ Oluchukwu Anịgbata kọwara Pastọ Nwosu dịka onye na-eche maka ọdịmma ndị ọzọ wee kwuo na ndị nọ ya okirikiri jiri ya nwere olileanya. Ha kpere ka mmụọ Chineke nọgide n'ime ya. Mgbe dịara ihe ọbụla onye akọrọ ọrụ ada eri nne, ị ga-ata anụ arụ gị afụfụ and ị ga-anọsi ike n'ime Chineke. Akụkọ agbaama dị iche iche ka ndị mmadụ si ebe dị iche iche n'obodo Naijiria kọwapụtara n'isi ya site n'Ọnịcha. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.